you, Jesus. Amen. Ee. Very nice person. Ifulia, nne, abada, eh? Me, me, nwe, nwa. Imela alụ and I declare you as an evil person. Mana mmụọ mana mmadụ. I kwesịghị betray Ijele for no reason. Ka unu jechala Abuja, ị kwesịrị ịnatazie ịchọ iju iwere idea withdraw, mana ị kwesịghị ịnọ n'ihu ụwa niile sị na ịma onye ọ bụ. Ị kwesịghị ịgwa ndị polisi si ha were phone ya. Ijele enyekwuo Ijele ego, igwe ndị polisi na-enyere Ijele ego, ndị polisi wee kpọrọ Ijele wee baa n'ime room wee search bụ Ijele. Imela alụ. Imela alụ. Mana you think you go free? Ijele ya akpọkwalụ gị polisi, mana mmụọ ya akpọlụ gị polisi. Ndị mmụọ ya akpọlụ gị polisi. Polisi mmụọ will arrest you. Polisi aja na ịzụtara ọba anya mmiri Ijele, akwụkwọ Ijele belu na hotel room. Val, Val, please, I'm not cutting you. O nwere ihe mmụọ mụ remindịrị m kịta, sị mụ remindịkwara ya ya. O nwere ajụjụ m jụrụ ya n'ime police station. Ka m ka m remind ya ya na anọ m n'ime police wee jụọ ya ajụjụ, wee sị ya, n'obi gị niile, ihe anyị kwadoro ka ime with your uncle, because ịma na uncle ya dị ka o wetara ọrụ na gọọmenti, wee gwa ya, ọ bụrụ na this your ipersonal kịta, this your uncle otite na ụmụ na Abuja ebe a, iche na ị na-alụọ na ị na-alụọ be gị, iche na ịntanetị ya ahapụ gị? Ajụrụ m ajụjụ a more than three times. Agwa m ya sị ya, ịma nwa anwa succeed, mana ama m that na ime nwuru ife dị n'ebe m nọ kama mpụ ụlọ ya m, mana ihe a efiri kịta ka ime, ịma na ime nwuo ihe a na ịma na ịntanetị ya egbu anyị, anyị egbu ụkọ ndị nwụọ enwụọ anyị adụrọ ya mgbe a ka ya afụ nke bụ dragging a ga-adrag ya BP egbu oyibo enwụrụ anwụ na imegodi ya na internet will not leave you. Internet will ask you, "Where is Ijele?" If not, enwere people na-enye joy. Eh, people na-enye joy ya ajụkụ, "Where is our joy giver? If this is our joy, go and bring it." Ajụrụ m ya ajụjụ a na police station, mana ọ bụrụ onye ma ife o kwesịrị ịghọta ebe m si abịa. Ọ bụrụ na m nwere enemy, enwere people ya bụ ha pụta ụlọ ụtọ etu a, ha gbarụ jee na peji m gaa jee mụọ amụ. Those people ga-ajụ ya, "Where is our joy?" Mana ajụ nye ya duta agara school, ọ ghọtaghị ya, ọ na-eme na-aga. Gekwa ntị o, nne, o nwere picture m fụrụ post ebe unu nọ na-eli nri, na-eme anyị emego ebe unu nọ na-eli nri. Ee, nne, ee, abada, ihe m ji wee na-agwa gị ihe a, aha m agwa gị ya na nna na nna agwa gị ya ka obi na obi na-atọ m ụtọ, ọ ka ngwa gị na mma agwa nwebe ana m agwa gị. Yes, atọrọ m gị atọ, malụ ihe bụ alụ, ee, malụ ihe bụ alụ. Remember you called Ijele nwanne m o. Ijele, biko, ekwena ka that voice miss ye. Boy, voice gị a ga-eji wee gwa Chineke okwu, mana ịpụta n'ihe ndị polisi si na ịmaghị onye Ijele bụ, na onye imitiri na social media. You are a betrayer. That was mgbe e kwuru okwu ka mgbe e kwuru okwu ka maka phone m. Ọ bụrụ onye agbara ịma mara ka isi kpọrọ ya asị, ọ bụrụ onye agbara polisi ya enyela m phone, mana uncle ya abada kwuo etu a. Uncle ya sị na ọ ma nyekwa ndị sign. Polisi. Ee, na ọ ga-asign no after sign no enwekwa okwu inye m phone m, awasị na anyị enye anyị phone. Uncle abada egwe uncle ya, ya gwa ha ka anyị phone ya. Abada gọzigo uncle ya, ya gwa ka anyị kwa Ijele phone ya na ya ya ba life. Abada kwuru ọnụ ya, ọ sị uncle ya gwa ha ka anyị phone ya. So uncle ya wee sị oke gwazie ndị polisi ha were phone abada nye abada, ha sizie my own n'ihu abada. Ore a ka m sịrị ọ ka nwa a na-eme mmenwu m na-ede na abada ka mma na abada nwere ike ikpe uncle ya ka ọ napụtara m my own na ma ya ba life. I was begging uncle ya ka onye na-enwero nna, because abada was busy calling her daddy, daddy. Ma anwụọla m. I felt bad and it's making me my dad. Because I wish na my father na-ekwuru m ọnụ m. Ebe ya nọdụ ka onye na-enwe ụlọ nna ngụ azọ ọ, your daddy, your daddy is there to talk about you know to talk for you know to defend you, to plead on your behalf. But enwezi m nọzi ka an orphan. Ịghọta? Abada ewee jụọ Abada na ọma onye mbụ at that spot. Abada wee gọrọ ahụ m wee sị na ọmara onye mbụ n'ihe bụ Facebook, social media Social friends, media TikTok friend. Friends. Anya mmiri na-agba m n'anya, for real, is bad. Even Anya though mmiri. Even though unu were friends, Anya mmiri na-apụ m n'anya. Even though unu friends, o nweghị ike defend gị nga ha sị ọ nwanne gị. Okay, no, my sister Chalo, ha abụghị friend. A sị gị based on onu Abada, Abada si ya, "Nwanne m o, nwanne m o," ijere play kwa that voice, nwanne dị na mba, nwanne m, nwanne m, nne Abada, otu a ka isi wee je betray onye ịkpọ nwanne gị. Eh? Abada deny ejimi ya, ọ anaghị deny kwan. Exactly. Mana ịma ihe melụ, mana ndị police wee sị gị na lie that this man will not sign only for you. If this man sign only for you, that means you will not go because all your case pụtara ijele. Ndị police stand. Yes, police stood wee sị that na oga, is not possible o, that you have to sign for this ijele because no case case Abada pụtara The man ijele gwara here. ọga, ọ gwa the policeman, gwa the man sị, "Ọga," na ogo si bịa ya, ọ sịrị, "Ọga, this are wey we wan do now, e no go work. Okay, e no go work." Because at a point, ndị eke ewe iwe, e no go work. One na one bed is for two of them. If you no gree sign, two of them will remain in cell. Ebe a ka Hey, network o. That's why he signed. When the club will go to Biko ka anyị power tap a. Ijere, kwuwara ihe ahụ i kwuru biko, network melụ anyị anụghị ife. Full stand still. A sị na oge o kwuru Send your roses, send roses, send roses. Oge o kwuru na ọga asaịnụrụ m. Oge o kwuru na ọga unu nwere gift na drop ọka TikTok wolu ka a hapụ anyị emeela asọrọ m kọrọ ihe onye nwere gift drop ọla anyị gift na what na abara TikTok na otu a kịta nwere ihe a na-ege, so nọ na-ata na-ata. If you have gift, drop. Ịma drop ọkịta hand heart ogologo ọwụ na ha ya ekekwa ụzọ ịtọ ha wolu nye m bi. So unu mmanụ ihe unu na-adrop ọkpọrọ drop ọkpọrọ ị nwere onye na-enwe gift drop ọkpọrọ. So onye na-ekwu na ada manụ ejije onye ezefuzo ndị polisi kọrọ obi ndị efu ha nata ebe ha chọrọ ịnata ha alụ ọrụ. That is what things like ndị police, once ha nụchara ego ha, ha dị the right thing, ha bụzi otu si wee nọrọzie. The woman na-epress the bail bond, ọnọzi ọ na-edesi ọ na-eme onye dị man ọ na-abada eme onye dị man at a point the man na-ewesisi ọga, no, that you know the that this bail bond is for both of them. It's two in one.